ụmụnne m mgbe ụfọdụ na-ajụ onwe m na-asị amụrụ m ike gwụrụ m na marriage. Ofu nwa agbọghọbịa sị m na ya nụrụ di n'osia di ya na di ebili nya ka a na-agwa m ihe a kịta na ya amụtagolu die ụmụ na-abụ ọsị m die wee na-akwụghalị ọ na-eselufe okwu nya kwugheli ọnụ ọsị am ya nwere evidence. So nya wee mesie wee chọba evidence wee fụ evidence wee zukie evidence zukosie nye evidence nya na ya na-abụ wee sebe okwu wee sesie nya kọsialụ ndị befe ọyọbịa yọsi anya si abiko nya nye second chance ka a jidesikwa nya na nwaanyị ọyọbịa si abiko nya nye second chance na ya ma mmezi ọsị m ada Igbo nya wee kwelu wee nyekwe this man second chance. Mana ife a na-anụzi di na-eji agwa ndị mmadụ bụ na ndị a melu mistake wee nụbịa na ife a bụrụ ụdị nwaanyị ya chọrọ ịnụ ndị a chọrọ ya ọbịa gwasị afọ na describe ụdị nwaanyị anya chọrọ and ndị a chọrọ nwaanyị dị educated. Ndị a melu mistake wee nụba the girl mana kịta na a ga-anụ nwaanyị ọzọ na ọ bụrụ a na afọ ụdị nwaanyị ya chọrọ na a ga-anụ nwaanyị ọzọ mmadụ wee na-ajụ ya wee na-asị ya chekwala ọ bụrụ na ịfụ nwaanyị ọzọ ị ga-anụ kedu ife ị ga-emekwana nke ị na-anụ kịta ọ sịfa na ọ bụrụ na afụ nwaanyị ọzọ ya ga-anụ na ya ga-anụ ya na ọ bụrụ na nwaanyị ya na-anụ kịta chọọ ịnọ ọ nọlụ ọ bụkwa anụ na ọ chọrọ ịnọ o jebela onwe ya mana nke afọ ka a ga-anụ nke a ga-eji na-eji ife nke fitilie na ya alụbe steji ya nọ kịta wee nụọ nwaanyị ịghọtara na mana kịta ya lụgo steji ya chọrọ ịnọ na nke ya lụrụ efiti ezie for that na ya ga-achọ nwaanyị fitilie. In fact, ike kwụọrọ ọtọ gwụ m I don't know how people ga-esi na-feel comfortable toil with people's emotions, people's life. A young girl, a beautiful young girl na-etolo onwe nọla na na-eche die na-ayọchie na-asị abiko nyanye ezigbo di ibulu ụchụ amara esi ebe isi wee bute wee baa be nna ya sị na ị ga-anụ ya n'ịlụ ọvụrụ ya iwe n'ubia ịmakwa n'ilu idube redio tumari olu kịta ịma na ime mistake ịsaida na ịnụ kporie nwaanyị ọzọ ịghọtara na ọ na ba be nna ya ime gịnị iwe nụọ nwaanyị befit gị nwaanyị fitiri gị manya nwee fitirizi gị after ka ịchịpụtagoli ụmụaka na-abụ this girl wee na-ajụ wee sị kịta anya nụrụ ihe a kịta onye ka nọlụ na-eche die mgbe ọ chụọrọ ya ka wee naba ka onye just bụrụ ngwongwo ya na be nna ya mana ihe a bụ ihe ọ na-agwa ndị mmadụ na ọgwabekwu ya fisikal like na ọkpọbi egwu ya na nna efi a ga-eme mana almost ife niile ma di ya anụsigo na ọ bụrụzi asịrị na ife fanọzi just dobe ntị na-eche bọsị a ga-asị na fa anụsigo. Kedu na ụdị ife bụ ife nke anụwa mgbe ụfọdụ ndị mmadụ na-eji aka fe eke onwe fa agbụ ọ dịghị ka ịhapụ this girl kama agbaghị nkịtị ọ dịghị ka ịhapụ this girl ife afụrụ anya agbaghị nkịtị ọ dịghị ka ịhapụ this girl ị ga-adọ happy could like how do you people sleep at night? I don't understand. Ị na-akwado ịkọsụ mmadụ this kind of pains ọ dịghị oke ị na-ekwue abụgodo na ị ga-anụ nwaanyị na-abụ sef o nwere ife dị iche na ịchọrọ ịnụ nwaanyị na-abụ duto na ịla ekele ịnụ nwaanyị na-abụ nwee ife dị iche datịda ịkpọtalụ nwa mmadụ sizia na ofiti ezighi n'ime mistake because of that na ị ga-anụ nwaanyị na-abụ ọ chọọ nọlụ ọ chọghị ya naba ihe eji agwụ na ihe a bụ na nwoke chọrọ ịnụ nwaanyị na-abụ decide go na ya ga-anụ nwaanyị na-abụ wee nụta nke izizi chọọ nke ịbụọ nụta is different from nwoke nụsialụ nwaanyị si eri ama mistake ka achọbazie onye fitirie because na ọ chọta onye fitirie ibuzalụ nothing to him if he dig himself o feed gị man do lucky mana nwoke decide na ọ ga-anụ nwaanyị na-abụ from onset ga-eme gịnị ga-agba mbọ mee plan for both of them. I don't understand how people think. I don't understand how people like my people. I am tired. Kedu ife ọdụnụ ka this girl be chukwu mekwalụ na ebele kama na ife mma bụ na nke onye metere ya bụrụ ihe ọbụla imelụ mmadụ tata anụnwa kama knows address of everybody. If ọbụla ị na-eme we visit you one day
Stop toiling with people's emotion, people's life. If you're not ready, wait until you're ready. Marriage is not a child's play. Before you get married, make sure you are ready. Instead of ịkpọta nwa mmadụ echi niile isi na imego mistake, echi niile isi na edube ready, mana idugo ready now. Emesi isi na ọ bụrụ ụdị nwaanyị chọrọ ịnọ, mana ifugi ekita is all. I don't understand, but people should mind what they do to others because we are all human beings. Ụmụnne m ti n'ọnụ n'okwu a, kedu ife ọdụ unu ka ọnya mee? Ike gwụrụ. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.